Ọgbakọ otu mkpụrụ ụbọchị maka ụmụ nwaanyị ndị na-eto eto n'ime Afrịka kpọrọ Young African Girls Conference nke isiokwu ya bụ ịkpọkọta ụmụ nwaanyị ọnụ nye ha ezi ndụmọdụ na ezi nkụzi nke ga-abara ha uru ma bakwaziara obodo bụkwazi nke achịkọbara. Onye nta aka anyị Amaka Onwuzulike ga-akọtọpụ akụkọ a. Ya bụ onye nke bụ Vice Chancellor nke Chukwuemeka Odumegwu Ojukwu University Gbaram bụ Ọkammụta Kate Omenua, onye nke bụ onye isiokwu na ya bụ ọgbakọ, kwupụtara ka o si wee gaa njem wee bụrụ na ọ bụrụgo onye Iruọma kpọrọ, sikwazi ndị ụmụ nwaanyị ahụ ka ha bụrụ ndị nke na-akwụrụ onwe ha, bụrụ ndị nke na-agaghị eweda onwe ha n'ala ka e wee weta ihe ọchịchọ nke ụwa. N'otu aka ahụ ka onye chịkọbara ya bụ mmemme akpọrọ Young African Girls Conference, Dr. Ijeoma Omenua, siri na ha kpọkọtara ụmụ agbọghọ ahụ niile ka ha gwa ha na ha ga-emenwu ihe ndị ahụ ha chere na ọ dịghị mfe, ma sịkwazịa na ọ bụrụ na ha dị uchu rụsie ọrụ ike na ha ga-abụ ndị a ga-eji okwu ha na-agba izu dịka ụmụ nwaanyị ndị ọzọ enwegasịrị n'ụwa gbaa gburugburu. Ndị ụmụ nwaanyị na-abụ ndị bịara ya bụ mmemme ọgbakọ achịkọbara bụ Oriakụ Miracle Ọkpara na Eunice Eke kwupụtara na ha amụtago ihe si n'ezie na ihe ndị ahụ na-atụbu ha ụjọ ọ dị ka ụmụ nwaanyị agaghị emenwu, na ha bụ ihe akọpụtaraziri ha na ọ dị mfe, ma tozie onye chịkọbara ya bụ mmemme maka ukwu dike ọ zọpụrụ iji wee kụziere ha ma kwado ha ma gosi ha ụzọ ha ga-eji wee na-amụta ije nke ụwa. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.